Anyị na-akpọbata Stanley n'ọgbọ. Ọ pụọ, ọ pụọ. All right. All right. Thank you.